ndị be anyị ndewono. Ndị be anyị ndewono. Eji m ohere a si ma were kwuturu ndị be anyị maka na ihe mere n'Enugu steeti. Achọrọ m ka m sibo na Facebook mee ya, mana Facebook na blọkụ vidio m na-eme. Mmeti obere ọsị m na netwọk m dị bad. M try na YouTube or try other places ọ na-work very well. So m sị ka m mezie ya ebe a. Isiokwu m wụ ihe gbasara ihe ndị Hausa na-eme ndị Igbo n'Enugu steeti. Ndị Igbo sakapịara nke mbụ, ọzọ agaghị eme, maka asọkwa chọrọ ịha ya aha isi nwata ọgala ibu ya ebu isi dị mkpa. Gba ihe ha ka ihe mere n'Enugu steeti mere ndị Igbo agba nkịtị, onye ọbụla jewa ahịa, onye ọbụla na-eme dịka enweghị ihe mere. Amaghị m ihe ọzọ ga-eme ka ndị Igbo megharịa ahụ maka ihe na-eme n'ala Igbo. Anọbụ m na-awọchị ihe ndị House of Rep, House of Representative and Senate nọ na-ekwu banyere otu ndị Hausa chụga nnama si were na-akpa agwa n'ala Igbo. Ọ doro m anya na asị na nwa ogbenye na nwa ọgaranya anaghị akpọ ụrị, maka ị na-elele otu House of Rep anyị dị bụ House of Senate. Onye ọla na-eme ihe dị ya mma, ebe ndị Igbo ndị Eastern Region na-agụpụta ihe mwute nke gbatara ha. Onye ọla dị less concerned n'ime ebe ahụ na-eme ihe dị ya mma, ndị ka ọzọ anọrọ nwoke na na-akpa nkata. Ị na-awọchị other advanced countries ebe their house na-esiti anaghị enwe vacancy, ihe niile na-adị in order. Ịgwago obodo chọrọ ịga n'ihu, mana obodo anyị akpọọ Nigeria enweghị ihe m hụrụ. Ebe ndị Hausa chị nnama ga-achịrị nnama si n'ugwu Hausa buru egbe eji aga agha bịawa n'ala Igbo. Ndị uwe ojii hụrụ ha mgbe ha na-agafe, ndị amị hụrụ ha mgbe ha na-agafe. Enwe onye jụrụ ha ihe eji egbe eme. Mgbe enwe ebe agha na-ada, ha ji burusi egbe, onye ọbụla gba nkịtị. Eburu egbe bata n'ala Igbo. Ndị ebukwa egbe bata na be ha, ahụkwa na ndị bịakwutere ụlọ, onye ọbịa bịado na be gị bụ egbe bụ mma, ị ga-eju ma ọ bụ igbu enyi, onye ọbụla gba nkịtị, onye ọbụla ara ha. Egwupụ na-akpọ ha ndị Hausa. Mana taa o doro ndị Igbo anya na ọgụ ndị Igbo na-ekwu na ha chọrọ ịlụ na Hausa achịrịgo ọgụ, buru ọgụ bịakwute ha. Ebe ndị Igbo kele ihe ọnụ na-akwado apịa traụza aji akọ ọkpọ, while onye gịnị akwa akọ ọkpọ akịchara gị eze. Ndị nọ n'akụkụ ga-egbowezi ọgụ. Iwe na-ewe gị na-enwe ka ịkọtara. Iwe na-ewe m otu ndị Igbo si na-akpa agwa were na-eche maka ihe nke mere na eche ka ndị isi obodo Nigeria bịa gboro ha mkpa meghe n'ala Igbo, nke dokwere enye ọwụla anya, doro ego na ọkụkọ anya na ndị a ga-abịa egboro ụlọ mkpa ọwụla. Mana n'oche ka ihe na-eme unu kwụsị, ọwụ n'oche ka amenye ya ọnụ. Asị ya mụnụ ga-egbuo mmadụ ma ụnụ chụwa mmadụ ma ụnụ ga-emerụ mmadụ ahụ na-emerụrụ ndị nke unu. Mana unu kwesịrị iwere burukwa egbe otu ndị Hausa si buru egbe were na-echekwa onwe unu.
anụ na agaghị ezo ya ezo ụnụ ga-akwụkọ ọnụ ebe ọ ga-awụ ndị uwe ojii bịa ndị uwe ojii bịa jụọ unu ihe mere unu ji buru egbe unu asị na onye bịado na be gị buru egbe ikwesịrị iburu egbe n'onwe gị were na-echekwa onwe gị unu ga-ahụ na ndị Igbo buru hala egbe ka e were chekwawa onwe ha n'obodo anyị wụ Naijiria ga-akpagha ihe ahụ ọnụ ebe na anyị ike ime ka ndị Awụsa hapụ si na achị nna ma na-abịa n'ala Igbo ọ bụ onye nke chọrọ ịchị achị abịa agaghị eji mma na akpa ya were na-aga ala Igbo mana ndị Igbo gbasi nkịtị na-achọ ma a ga-ekwu ya ma a ga-ekpe ya ma a ga-aga n'ụlọ ikpe ma a ga-eme nke a mee nke ọzọ a ka egbukwe ndị Igbo ọzọkwa enwekwa onye ga-amanye ya ọnụ egburukwe ndị Igbo na-aga obi na-atọ m ụtọ wụ ihe m na-echeta n'ala Igbo obi adịdọ m mma ndịdo proud ewu onye Igbo wụ ile anya ihe na-eme n'Imo steeti ihe na-eme n'Abia steeti enweghị ndị n'ebe aha na-ahapụghị aka ndị ọkpụ isi n'ala a kwafu ọbara nwafọ Igbo dị ọnụ ha ala na nkịtị anyị ga-emegwarịrị because ihe anyị kwesịrị iji na-eso ndị ọkpụ isi n'ala wụ iwu nke Moses isi na isi anya na anya and ile anya ihe na-eme taa ọ ga-edoghị anya na ihe a okwu Nnamdi Kanu kwuchara oge ọ na-ekwu ya ndị Igbo ndị Enugu ndị esokwe ndị a egburu mmadụ n'ezi ha mgbe ndị nwanne ha ụfọdụ ime ha sochakwa kpọọ Nnamdi anụ ọhịa okwu inyo na ha na ndị Awụsa bi n'udo na enwe ihe na-adọrọ ha enwe ihe na-esere ha mana taa ọ gịnị na-adọziri unu na ndị Awụsa ọ gịnị na-esere unu na-aza ala na-azọ nkwụ n'ezi nna gị anyị niile ma na ọ dịghị possible mana otu o si wee dịrị okwu m n'ụbọchị nke dị taa wụ ndị Igbo evuzile oche chere mgbe obodo anyị Naijiria ga-abịa gboro ha mkpa ha lụọrọ ha ọgụ ha oge onye Igbo na-agụpụta na House of Representatives ihe mere na Enugu steeti onye Awụsa bilikwara ọtọ defend wakwa ndị Fulani si na ya wụ onye Fulani and oge ya hụ na-eto na ya ha ọ chịrị nnama ya ha ọ gara mba na mba na ndị Fulani gbughe ndị mmadụ n'ala Igbo awụ ha ndị Fulani Naijiria na ndị si mba ọzọ bata na anọ na ya na ndị na-egbuzi unu awụzi ndị Fulani Naijiria na ọzi ndị bịara abịa idemis ndị Fulani kere Naijiria enweghị onye ikpe mara esi ndị Igbo gbaghara maka ha mere otu akwa ka anyị kwesịkwara isi egbukwe ndị Awụsa Fulani n'ime ala Igbo Naijiria kwuo anyị agwa ha na ọwụ Fulani Naijiria na ọ Fulani echi bịa ka anyị gburu otu a ka ọ kwesịrị ịdị anyị amarazie gbaha ma anyị ga-eji ama ọ Fulani Naijiria mere ihe a ma Fulani bịara abịa maka mgbe igburu ndị Fulani Chinnama ya ma ọ Fulani o mekọtara onye nke ya ọ sị na ndị Igbo egbuole ndị be ha ajụzie ya mana ikwuru mbụ na ndị ka egbuge ndị Igbo na ọwa ndị Fulani Naijiria ugbu a ndị Igbo egbugburala gịsịsị ọwụzi ndị Fulani Naijiria ndị Igbo kwesịrị igbugbara ndị Igbo kwesịrị iburu egbe gbuo ndị agha chịrị nnama bịa n'obodo unu chụrụ ha ma ha ma nnama ha unu vuru nnama ha niile kee ya ezinụlọ niile n'Enugu steeti kee ya n'ala Igbo niile ya mụ na a ga-atagbuli ya ndị niile ha chi ya bịa unu sụọ ha akwụ ya mere na ha ebere maka mụ na-emeghị ya ha ka gawachi ọgụ ọzọ abịakwutekwa unu ugbu a now unu ga-echeta
oge anyị na-ekwu okwu banyere iwu nke a kpọrọ Grazing Reserve Bill, Nigeria and the senators nọ n'ala Igbo apụta n'ihu press na-agwa ndị voturu ya in na ya kpọrọ kọọlụ na enweghị ihe dịka iwu aha na Nigeria. Mana taa ndị House of Rep and the Senate na-ekwu okwu banyere ndị ka tụrịarịa ka iwu a ha na-eji na-ayị aha iwu ha pụtakwara again na ya bụrụ ma etinye iwu a na nsogbu ga-adị. Mana ndị Igbo mepere ọnụ gwa ndị tire ha n'oche na enweghị dịka iwu ahụ. Nwanne nwụrụ unu ndị unu voturu to House of Rep, unu jiri nwayọọ chịchịa ha dị, ha niile wu ndị oshi. Ha niile wu ndị oshi. Onye nke na-anọchite ndị abịrịba na House of Rep onye pụtara na news kwuo hoha na enweghị dịka iwu a, mana a ga-wọchị ya ga-elele sitin ndị House of Rep and Senate sitiri kemgbe egburu ndị Igbo na Enugu steeti. Ị ga-ahụzi na iwu aha megapịa na-eriflekt ndị Igbo na-edinaghị. Ndị Igbo nye mere unu ihe a. Ndị Igbo unu ga-achụgo ego ruo ele mgbe ego ị na-achụ enweghị eti gị n'ala tụkwasị ego dị ya. Ị ga-ele ụmụnna gị dịrị gị ozi ree ha jụọ gị ajụjụ gị kpọrọ ha asị nara onye awụsa ego tii n'akpa ga-etinye aka n'akwụkwọ ihe ga-egbu isi ụmụnne gị echi na-abịa abịa. Ma ndị awụsa gbuchichara ndị Igbo niile n'ala Igbo, onye ga-atụrụ gị vootu echi ji agaja gị wụkwa sineti tụfịa akwa ajigbakwa ma ihe ọjọọ. Ndị Igbo ọkadụ nụ njọ, unu dị ka tishu, elekshọn uru ewuru n'ụgbachi ike anyụcha nche wuru n'ụgbachi ike adọka ha. Maka enwere ndị chọrọ ịga ezigbo ije mana ha ejighị ego. Ndị Igbo unu ga-achụwakwa ndị ha na-enye unu 2 naira na 1 bag of rice echi unu ebewe. Onye ọla bịara bụ inye gị ego na onye ebe inye gị bag of rice ka ịkpọrọ ya vootu, onye ha wuo ezigbo mara. Maka na ọ bụ ịga n'oche echi ọ ga-epu ụzọ kpadachicha ego niile ndị ahụ mefuru, enwezie nke fọnị ya eshize nga mere gen ya den enwezie ka eruru itiri unu ya etiri unu ka ị were hụ n'ụnụ ndị gba aka. Mana onye na-enweghị ego mefuru baa n'oche ebe ahụ, enweghị ego na-aga ịchụwa ole ka ọ na-aga iti ga-enwekwa wepụrụ hinukwu eti ya ka ọ ga-aga. Nsogbu dị n'ala Igbo. Enugu steeti enweghị ọzọ m na-agwa unu, gbaghara, sọrị, omene womene. Ihe ọma a ga-emere onye nwụrụ anwụ ili ya. Ama m otu unu si were ala unu hapụkwere ndị awụsa azụga nna ma today steeti nweziri got ịlụchizi unu ọgụ n'obodo unu. Ugbu a ka m ji ama ihe mere nna anyị Ojukwu jiri gbata Imo steeti ma a na-alụ ọgụ Biafra, hapụ Anambra, hapụ Enugu steeti bịawa Imo. Ihe na unu enwe ike ijikọta ukwu unu na enwe ike iwu otu ndị hụnụ na wee na-esokashi onwe unu. Onye Igbo apụtala m hụkwara ebe ọ na-emekwa vidio ka ya na ya na ndị Awụsa na-achị nna ma wuo otu ha na-agakọ na ha niile na-atụwashi na ụmụnne ya egbuge maka ọnwụ nwanne ya ka egburu. Ha niile ndị awụ eziokwu. Ebere na-emere m ndị Igbo. Amakwa ma ndị Igbo unu ka nọkwa ya. Ike gwụrụ ndị Igbo unu wuzi nchi a na-echetara taa arụ. Ebere megbuole m ndị Igbo. Chai! Nsogbu dị. Onye Igbo nọ na-aba enyekwere m 14 days o mekwa again. A nọ na-egbu isi unu gị nọ na-apịa tarazi eji alụ ọgụ na-ebi. Ị na-eche mgbe ọgụ Biafra ga-adị ma na ọ nọ n'ụkwụ gị dị ya na-eme ma already. Enweghị ọzọ m nwere ikwu. Ọ wụ igwu unu okwu kwuo otu uche m dị, kwuo otu ọ dị m. Obi adịghị m mma na onye ọkpụ isi n'ala bịara na-akwafu ọbara onye kekwere na Chukwu.
mba ọhịa ọjọọ jọgburu onwe ya. Nye m na-agwa unu onye ọla bụrụ egbe ka ihe mgbe a na-ahịọpụ egbe ahịọpụ ya niile, mgbe a na-ajụ aja ajụwa ya niile. Etofu onye vụrụ egbe gị vụrụ osisi aga nwagala agba ọsọ dịkwa ready ị na-eme sports every day. Mana o vụrụ egbe gị vụrụ egbe onye ọla kwere enyi ya n'okwu. Udo dịrị unu, dịkwara m dịkwara ndị Igbo niile.